kedu ife mbepụgasịrị na mbese ka a bịara ka a kpụrụ evuri ya n'afọ tụkwasị n'okwu igbo n'afọ ọsịsị chedekwana ka ya gbaa mmiri chedekwana ka ya gbaa mmiri wee hafụ ya o jeruo n'ebe zuzuru ma etu vaa na etu abụọ na etu sị ngwakwa na omekwa chebirikwa na ya na-evu enyi anya na enyi na-agba mgba enyi burukwu ya tụkwasịkwa n'okwu ogbu enyekata asị ya gịnị ka ị na-mere ya na-ese ka eji nyụọ mere gịnị ka ị na-mere ihe ọ sị na o nwere ka ọ na-esekwa na dimkpa tụbụrụ na ibu ihe honiri ya ka mkpọ honiri ya ka na ọka mma ejeru apụta na-ene ebe dimkpa dịbụ ya mere ịma ihe anyị kwukịta ya bụ ihe bido akwụkwọ ma nke ndụ ọfụ akwụkwọ Igbo m ya bụ ihe nya the first scene dị na ya na-abịaghị mabụrụ mbe osisi chee mana kedu ihe eji ekwu na mbe si na ozu ọzọ ya mbese na ozu ọzọ ya ọ dịka in terms of retaliation ma nsọ ya na bekee ya na ọ na-adị m ka ihe nghọta na ya bụ na ọ bụrụ na o menwughọ nka na ọ ga-emekwakwu ya ọzọ otu m si wee ghọta ya mara m na amadụ ndị gbuo atụgharị enwekwana ihe ka esi kọwa bịa nọ na anụmanụ na-asị na mbese na ozu ọzọ and in terms of the two things aida na o nwere ihe mbe mere ọ ihe ma treatment e nyere ya aida na anụ akwa ozu eribe ihe wụọ ya o wee sị na mba ọzọ na ozu ọzọ cha ya anwụ na ya ga-egbe ọ ya agbakwala enwere nke gbara n'obi kịta ha na-ekwu ihe echiche ebiebo na-ebi na mmadụ ọkwa Igbo ji wee sị na uche na-abịa abịa onye na-aga ọnyarị nke ya dịka isi o nwere ihe oge m na-ede ihe a ma ọ nwere ihe gbata n'uche oge m depụtasị na achụrụ mbe chọbịa ha amaghị na ọ tụbugori ọnụ na bịa yana mgbe a bịazi ijide osigo n'ọnụ ahụ gbafuo nọrọ ebe ọzọ ewee chọọ ya n'elu chọọ ya n'ala maka a sị na onye achọba mma egwu na a na-achọcha mana ngịga mana ya echọgide echọkati ya fụrụ ya ewee were iwe si na mba na-agbakazi ọsọ ewee were iwe wee sunye ụlọ ya ọkụ mbe na ụlọ esunye ụlọ ya ọkụ na-aṅụ ha na ihe ya na-ekwuzi bụ na onye suru mbe ọkụ na-aṅụ ọṅụ che na mbe bi n'ụlọ ya na mbe bi n'ime mbe ya ka o ji wee bụrụ mbekwu maka na obi na okpokoro ya oge ndị ya si nekwa na ka ebe nke a si pụtakwa eziokwu mgbe a bie n'ụlọ ọnụ ime mbe ka mbe amụọ ya ka o ji wee bụrụ mbekwu kedu onwe nke akụkọ nke a sị na mbekwu mes asị atọ ose ma ọ bụ onye mena na ose na-afụ ya ụfụ so mana ya nwatacha ọ dịka mmekwasị na enweghị ike imesi abịa sị na ndị mmadụ ọ agaghị ghara akpata ikpe agha ebo mbe anaghị ekwu okwu mana okwu mmadụ ọkwa okwu bụ nka ndị Igbo abịazi ebo ya mbe mana mbe sịkwa na ebo ya ebubo obo ya agwụ ya ya na ihe ọbụla ọsọ ndị mmadụ bo ya obo ya agwụ ya mbese na agha daa anyị egbuo nwaanyị n'ime agbawasa agha ezagbuo nwaanyị na ọ dịka agha dara ndị ji ụkwụ zọgbuo asị mbe na okwukwere ya n'okwu asị nkapị sị na agbawasa ahịa nya zọgbuo nwaanyị dị ime agbabazi ọsọ ahịa mbe zọgbuo nwaanyị daa mbe zọgbuo ejide mbe eye witnesses ejide mbe ọsọ unu na-asị na ọrụ unu anụghị ka nkapị kwuru nọ nkapị sị na ya ji ebere asị ọkwa eziokwu na nkapị kwuru ekwu ọsị ahụ nkapị ọ ga-ekwu eje mmemme nkapị wee gọwa agụgọ ọnụ mpempe wee fụ ya maka ọgọka proving himself eji ha dọ maka ikwuka ya a sị na mmiri na-amachi nzọọkpa ọ naghị amachi okwu ọnụ so e nwere ike kwuo ihe ụfọdụ ituru ọnụ ịmara njakịrị eme ihe a ọsọ ya mere ya ha gọfụ
philosophy anyị bụkwa n'ibu O buru ibu. na our folktales, our proverbs, n'ọzi nke Ọzị na anyị nwere written culture. Ọ ya mere ọ dịka o nwere ibe Ọ anyị. dịka ebe Wested ya. nke a bụ agba nke mbụ ka ọ dị aka ga-eweta ihe mbe bụgasịrị